nwere ihe na ihe ebo mere within the week. And the bịara mass within the week, I'm sure they were there when I said it. Or do the ebo mukuru, which I would want to refresh, because those two things, they keep coming back to my head. They keep coming back to my head. For those of you who were not there, ejere mass Nishuja. So it was a very dramatic and hilarious experience. So I ebido mass agma ihe ogugo njeje agụ ozioma agre ozioma gịchara mana ngịchara ozioma nan mas biamon son ojo bi ndị kwerenu so ozugbo m na-ekwuye nwatakịrị altar server kpameka. So when they teach like this, you're like, awesome Father Biko, mukuko no kuchuku meme kodoro golodo, meme kodoro nwa. So, oh, that day, but she bishop biar ne nkende sister. Bem siria kai. Ne bishop mukure mass 8 o'clock. Ne me to go kuchuku mu golodo. Ne nidrem. At that time, nem kane chegode kemje do confession that morning. Kob ne manu kogo confessions, because I know I would still have to go to the cathedral and do some other things before ne bishop abia for the mass. So ngwaya, the boy left. He didn't say in. So kemne ebidom ho kuchuku uche na asem. Jumala kan watakri yo na asem na gime mo kuchuku go odoro golod. So bem kmerie si obia bem siria gin bichon ko kuchuku mdoro golod. And so ya bonye na serve mass that day. Yan. Awesome Father. No bune ihe je make consecration na ya set leg ya. Memuku moku chuku nwari nwa. Nem gaje che so ni ana sim meme yu golodobo ne ngbem je kuchelegi ke anwu ike kwado chemiri ha je jije me consecration. So bem siro nwom, you see one thing in this life. On adoy oburu no nwere ihe na akpag mob no nwere correction I kweshiri ifilr ne n'ihe a na-emete dodigie mani marka aje meme odroy mob no nwere your own suggestion or opinion imarne n'ihe ndị ọzọ kago mara ni digusho not as good as your own. On ga doy igbankati. Nwotare m na-ekwu kama me ya bụrụ no work. So n'ihe mmebi ihe ya chere me ya bụrụ na asara mba no Jekoja Akoi. So when I was sharing that story with them, I remembered what happened in Pope John Paul II Major Seminary, Oka, with our then rector, Father Dr. Benjamin Ewelu. Either it was mass or it was rector's conference. I can't remember which one. Mano say after ben watakiri seminarian. Biakute Father Ewelu neki seminarian, my brother. Not really my son, but like also my brothers. So, but they could say Father Rector. Dare I correct you? That is, ajimakakpotobu. Ja correct. Rector said, my brother, Biko, mbema knowledge mejoka kanum obnewe. It wasn't something serious. But seria, ne mbine ekwoku ne sere Wednesday. No bugu Wednesday banaka, no bu Wednesday. No bugu Wednesday, no bu Wednesday. Now, if you get that boy, she made that environment or got the conducive for somebody to receive correction. That thing, he already disarmed the rector and he already accepted the correction even before the guy made, or the small boy made the correction. Father, well, till today, no Wednesday, no Wednesday, and that he has never made the mistake again since that day. So it is one thing to have an opinion, or to have a question, or to have a correction, or to have a need, a demand, then it is another thing to make that demand known. Then an entirely different thing to make the demand neka only kweshiri me, and then how Father Cornelius obey. Exactly that a wise person is the person that knows what to say, knows when to say it,
knows how to say it and to whom he would have to say that thing. That is to say, na ọ bụghị ihe nle be nwere ike ịka mgbe niile, ma ọ bụghị ọha niile be nwere ike ịgwakọta ihe niile, ma ọ bụghị ụdị niile be nwere ike isi agwa ọha niile okwu. And sometimes you notice you may want to tell somebody something, but you have seen irukwukwutego onye nso ịgwakọta gị. I gave example of somebody bịakwutere m, o nwere egwu na one of us, a priest na-agere ma ọ maghị aga, mana onye ụka nọ mara aga. Nọb na the father nọ na-ahụta aka fara na jinyara, so o kwee gị ka ọ jeshija ejekwi. So ọ bịakwutere nsị m, biko na ya chọrọ ịkọwa fada na ọ bụghị nwa besha gị, na ọ bụ na ya ejekwukpote gị. Yes, that was the day I said that jekwukpoterability is a virtue. Nene nerukukpote mmadụ nso otu dịrị Jesu. So oge ụfọdụ n'iga erukukpote gị, ikamanụ onye ji erukukpote onye it could be anything, but you've seen inwememe a knowledge that will help that person, or a demand, that a desire, a need in where, and somebody is there to help fulfill that need.